onye n'okwu Chineke ma ya mebe nu ya eme ghara ịbụ ndị na-anụ sọsọ ọnụnụ onye ọbụla nụrụ okwu Chineke nwanne mgbachi ike n'okwukwe o hapụ ịbụ ndị na-anụ sọsọ ọnụnụ Chineke me Daddy G.O. Enna Hey! Jam on to me. Hi, mboblin na dressing like this enwere ebe dị mkpa ịchọrọ ịga. Egwu nwoke. My brother, you can speak that again. Chineke me. Anytime I'm under this kind of attire, that means it's either I am tying to something or something is tying to you. God, Igedebe. Agajem Jakarta. Jakarta. Man, I get my government men Jakarta. I my Ghana branch in the Jakarta on a home and abroad. Can you make an child education? Or would the child education? Pastor Emmanuel N. IBEKWE. Chineke me. Yes, so you might. Otabede. The the news everywhere. Oh yeah, wonya Divine Act of God Ministries, Jakarta, Indonesia. Oh yeah. One year one sister blessed Namarachi IBEKWE. Oh, Ige long life unto you. Mamia. In a diva current ni me current affair. News. You current affair. Blessing mu ye mekwen. Matakere makatama. Shini ele hotel magide mama boye ni mobi. Yamba hati mgbe two good head conjunctional together. Yamba ha gonna the gospel of God prospered. Man as blessing wa John wine. Die wuro onye ozoma. Otem gara gala John wine. Ihe mere mkure wo ozoma ndị mmadụ na-achị mocha adịghị anabata cham. Ya nwunye m wa John mo. Nyine gospel unto God to me. I'm make invite. I'm invite all no mo onye ga bless cake. You know here the men of God no. I'm onye ga lay hand upon the cake. Na bede. The bede lay hand that is we are the lay people. Here now we learn go like I lay. Chijukwe na lie your down no hoti hele. Some garu bu mu ya rukwa na atondu ke nwoke. Gi hu maji. Yes. Samuel. Chimudindu na kozo Azaria. Ka Chineke ji rise hotel. Zaria gbuo ngozi niile no na obodo nna ya. Zaiga nwatakịrị n'ime onye jikwa ya Azaria. Asa amụrụ ya na Azaria. Mgbe ha gajezi Zakata, ha nọzie na Azaria wa rise zakọrọ ngwongwo ha niile. Zara blessings na ngozi zapụzie ya na Indonesia. Ya ihe niile ha gakwa ebe ha shata ego ihe niile sha. Tai ga-erikwe ne sha. So ya bịa wuri last year when blessing mgbe nwunye mere nke. Anyị ndị mommy G.O. niile otekwa ka anyị nọkwa n'uwe anyị dan sọkwụsọ na ntị burukwa akwụkwọ nsọ anyị gango anara right ka ya would I onye me aso blessed unto thy those that the blessed unto thy party. Ya onye na-eme ihe omume soro ekele Chukwu. Nke bede song ị ga-agụ ya. Iro ngoro ngụ gbam si happy birthday to you. Happy birthday to you, Emmanuel. Okay, all the members of the church, the members Divine Act of God Ministry Jakarta. Okay, how progi? All hani le tikotara aka ọnụ. Mandu nwayo, mandu nwoke, mandu ọcha. Ndocha nakwa ebu ndị Igbo anyị ha chachiri ote gbakọta aka ọnụ some chief put him out onto the birthday of our daddy. They love him. Ozugbo ha gwara m ote m kọja so onye ekono no ba yo mayo biko if I didn't put him out on ashe ka m ga-eti go mu ya ka m ji eti go on say happy birthday to you my beloved daddy in the Lord. On ga ihuna buru the act of God na alụrụ Chineke agha Chineke na-ebukwe na ya agha because as when you walk under God vineyard walk under your own vineyard any le wuru vineyard so Chineke na onye mere ka ọ gba afọ n'afọ ebe o ji ụmụ mmadụ jide ha na-akụziri ha sị ha dapụkwala n'ime ọnwa Chineke ga-eme ụmụ nke ekwe na-esi ke ha ga-eto n'ihu nne ha to n'ihu nna ogologo ndụ na ahụ isi Emmanuel awụda ajọ mmadụ onye ga-awe meme ihe anyị agadi m aga gwa mmadụ na m si ewepụ aka n'ihe ọjọọ mmadụ should submit her life under God. Your mother should submit her life under Lord of Almighty. The Lord of Almighty, all you are the power of God. Bye bye sir, bye bye.